Igbo mụrụ nze m ọzọ kwuru okwu sị na ọ bụrụ na aka kpara ezeka udene, gị nwapụ ezeka udene ekwue mmụọ chiri gị ọzọ. Ọ kpatara nkwa ahụhụ asịkwa na ngwere abịa na ya ọlịrị. Onye anwụ na nga n'ihi na oyibo anabe mana abụsibụ otune ọmụrụ akọ. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Abalị one ma one gara aga, ihe gbasatara Okongwu derisi ihe dị iche na trend na internet space. A lot of peoples na-ekwu ebumnobi ha. Ọtụtụ ndị be anyị na-adị aṅụrị ọṅụ oge mmadụ daghachiri azụ maọbụ nwere nsogbu. Oke, weta ntị gị ka anyị nebe anya n'okwu a. Yes, ama na ihe mere Okongwu dibịa derisi ihe dị iche bụ ihe a na-akpọ mmụọ ọkpọchi ntị. Yes, onye ọbụla mana aka ọrụ Okongwu derisi bụ ịgba ndị dibịa n'iru akwụkwọ ma nke ọma ma nke ọjọọ. And o nwere ihe na-eme observe whether you like it or not. Okongwu dibịa nwere a star. Onye ọbụla o wepụta n'iru akwụkwọ na-adị abụ emironia. Ikekwe ọbụla dibịa amarị sef ọ na-eme exist. Ngwa ngwa o wepụta ya n'iru akwụkwọ ọsara ọkụ amarọ na na-eme observe ihe dị otu a. So ọ bụ a promoter and masin na ọ bụ a brand to ndị dibịa. O nwere oge o nwere nsogbu with igwe ayaya na ndo ihe gbasatara ịchaka mmụọ. Achụwa ya ka egbue, kpụta ya ka egbue. Ahịize jee park na waja bụ ihe zọrọ Okongwu derisi ndụ o wee gbanaga Ghana. Emesịrị waja nye ya $1,000,000 ka o wee mee gịnị? Ka o wee malite ndụ. Mana ihe a na-akpọ mmụọ ọkpọchi ntị esubirikwana. O nwere oge iyi na Aguleri, if I not mistaken, nyere Okongwu derisi $5 million ka o wee mee gịnị? Ka o wee jezọọ ndụ, ka o wee bido malite ndụ. Mana ịmago na ihe na-ebu Okongwu dibịa bụ o nwere a good orientation, o nwere a mentor. Agakwana m blame ya nke nwa ama blame ya. Ị gaghị ama the backup ya nwa. Ị gaghị ama the family situation. Ị gaghị ama ihe chere nwoke mmadụ. Ọnya kpatara ọcha si bute. Ọnya kpatara ọ ya bụ ọ na-eme ọtụtụ ihe dị iche iche. You don't need to blame him. Ama na enwe law and the principles that govern this earth. Ọnya ka m na-akwu, ọ kpatara nkwa ahụhụ asịkwa na ngwere abịa na ya ọrịrị. Yes, o nwere ihe bụ mistake. O nwere ihe bụ mmadụ fili aka asaa n'anya wee mee. So ya nwa ga-akọwa ihe kpatara ndị security Anambra steeti ji were mee gịnị gara ya aka. Ọ ga-ebe m otu a n'onu, ụdị a ka m nwere ike isi wee kwudo ya. Ọ ga-adị mma we hear from the horse's mouth to avoid ihe netringa na social media. O ji wee post dị otu a maọbụ nọ ihe ọ mere ịkpụpụta ndị dibịa n'iru akwụkwọ na onye kpatara anya gọọmenti ji wee dị n'arụ ya. Enweghị m ike ịkọwanụ. Onye jere ebe ahụ jecha pụta ya agwa anyị ihe na ije jere. Ndewo maka ndị be anyị si ezi anyị ozizi ọgaranya. Anyị ga-ezikwa na ya mana asị anyị gba ajụpụta ajụm ka o be m otu a n'onu. Ọ nụrụ gakwara ibe ya ka emesịa.